Ndị be anyị ekene m unu, Igbo mụrụ nze m ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ Ihe Onye Metere. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe otu nwoke mma ya danyere na mmiri wee kwuru ọbọ ya tinye na mmiri wee kwuo na ọ bụ mgbe ya ga-agụrụ mma ya ka ya ga-agụrụkwu ọbọ ya. Ndị dagburu chọkatara ọnwụ ha chọkata ya. Otu onye were ọkụ hụ ya ebe o si n'elu osisi ọha ahụ o zoro were na-arịtu. Ọnwụ ha achọghị ka ha hụ ya n'elu osisi ọha ahụ, ka ha ghara iji egbe gbara ya ihu kpuo n'ala. Tupu onye hụrụ ya na-etiri ọha obodo mkpu. Ọnwụ ha wụọlarị ọkpa na-abọ n'ala were ọsọ gaa n'otu akụkụ ọchịchị gbara n'ọba ahụ zoo were na-eche ka agwọ daa kparakpata ka o were obojiri ya gbuo ya kparakpata. Ndị dagburu na-achọgharị ya ebe niile, onye gbata ọgha ibe ya, n'ihi na o nweghị onye ndụ ya adịghị mma. Onye ọbụla n'ime ha si n'akụkụ ọba ahụ gbapụcha, n'ihi na ọ dịghị onye egwu kwere baa n'ime ọba ahụ, maka ọ dịghị onye ga-ahụ ọnwụ ya gawa ka o gbuo ya. Mgbe ndị mmadụ tụkatara egwu ije jide ọnwụ ha n'ime ọba ahụ ọ nọ, otu nwoke a na-akpọ nwoke ka ibe ya ṅụjuchara mmanya afọ n'abalị ahụ pụta si ndị be ha ma ọ bụkwa otu dimkpa ka ha niile na-asọ anya ka o nwere ihe ọzọ, na ọ bụ ihe ihere na otu onye siere ha o kweghị ha nricha. Ozugbo nwoke ka ibe ya gwachara ndị be ha ihe a, o were iwe gbara ọsọ kwobaga n'ọba ahụ. Ka ọ na-etibata, nwoke a bụ ọnwụ ha were obojiri ahụ o ji mewe ya ihe n'ahụ ebe niile, were na-ebekasị ya ahụ otu esi ekwochasị osisi. Nwoke ka ibe ya tachite obi ya maka mma ahụ ọ na-egbu ya, were ike dimkpa ya tinye isi buru ọnwụ ha tie n'ala. Ọnwụ ha gbachi nkịtị nọrọkwa n'ala ebe ahụ nwoke ka ibe ya jidere ya, were obojiri ya were na-ebekasị nwoke ka ibe ya ka ebe a na-ekpe ekwere. Oge nwoke ka ibe ya hụrụ na ọnwụ ha chọrọ ka o soro ya laa mmụọ, o tie mkpu akwa were ọsọ tụghapụ ọnwụ ha ozugbo rie mbọmbọ. Ndị dagburu gbara ọsọ na-abịa ka ha soro nwoke ka ibe ya jide ọnwụ ha gbaghachikwara azụ ka ha hụrụ nwoke ka ibe ya ka o tiri mkpu akwa si n'ime ọba ahụ gbapụta.